N'ịga n'ihu n'akụkọ anyị, ihe karịrị ụmụ nwaanyị 1,100 bụ ndị amụrụ nwa n'efu n'atụmatụ nke gọọmenti steeti abụ nleta ahụike n'efu oge adị ime akpọrọ atineta yana n'oge ọmụmụ ma bụ ndị emere n'ụlọọgwụ dị iche iche gọọmenti steeti a nwe n'ime steeti a. Gọvanọ Soludo mara ọkwa nke a na International Convention Center dị n'Awka mgbe ọ na-agwa ndị otu nkwado 60 okwu bụ ndị pụtara ihe wee kwado ya wee nyekwazi akwụkwọ ndọrọ ego chek 30 million maka ịgbata akwụkwọ fọm na nkwado maka ije nke ugboro abụọ dịka gọvanọ steeti. Onye nta aka anyị Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Dịka gọvanọ si kọwaa amụma ya ịrụpụta obodo ebe eji mmadụ wee hiri isi bụ nke eji akpọbata ha n'ebe a na-emepụta akụ ma bupụkwa ibu arọ dịrị ha. Gọvanọ Soludo kwukwara na ọ ka na-ewepụta amụma ya nke ndị Anambra kpọkuzie mmadụ niile ka ha kwụnye ya n'azụ dịka o bu ya bụ ụgbọ na-aga n'iru ebe ka mma. Na mbụ ka onye isi oche All Soludo Support Groups bụkwa onye Deputy Chief of Staff na Chief Protocol nke Gọvanọ Soludo Sachinedunwoye kọwara na ndị otu ha ruru ihe karịrị 1,000 nakwa ụma bụ ndị kwudosiri ike ịkwalite gọvanọ ịbịaghachi chia nke ugboro abụọ. O kwukwara na ụfọdụ n'ime ha bụ ndị tụtara ego opekata mpe dịka 1,000 naira nakwa narị naira 5 iji wee mezuo ya bụ nde naira 30 bụ nke ha nyefere n'aka gọvanọ iji kwado ọchịchị nke ugboro abụọ ya.